Hello, Black Beauty. Black Beauty. Nwaanyị nwaanyị mma. Keke yo. Kedu mgbe ọ nọ na-achịkasịrị m anya? Enyi gị nwunye di gị. Kedu na ebe na-akpọ gị? Mọla ite ihe na-akpọrọ m. Kedu ihe m gwara gị ụbọchị ahụ mgbe ole kedu ihe i kwuru? Mọla ite ka njikere gị. Na-eme ị na-emedo ihe nnọọ otu a nne ya nnọọ ịma nnọọ size gị ịma age gị that is ịma ha ịma onye kwesịrị igwe okwu. Ee? Kedu n'ụdị ọ? Ịma size gị. Ị na-emepegolu m mba ọrụ imepere m ntinye ụlọ ọba ha ma ọ bụla size m. Ọ bakwa ana thank God ma na ọ size m. Kedu ka esi na-emedo Na ee. ịgbapelu m ụzọ ntị mbata nwa na dọọ ngafere na dọọ bụrụ size m agafe nwe ma na ọ bụrụ size m. Enyego m test chacha. Mọla ite Etestigo m. ka njikere gị. Ya maka nwunye gị. Onye onye ọbụla ifuru na-akpọ onye nwunye onye ọbụla ifuru na-akpọ nwunye na nsi anụgo m ya anụ enyenugo gị kaadị na anụ nwaanyị mụ nke anụ nwaanyị enyenugo gị kaadị. That is ịdị na igwe na-enubeghị nwaanyị. Ọ bụla nke dị na nọ na mụ anụbeghị m. Man. Ọ na-asị ihe nwunye m bụ ya. Onye ka ị na-ajụ? Ọ nwunye m afụrụ ya. It's a real estate. Nne, ọkwụba ka onye asị kịta. Onye ka ị na-ajụ? Ebe ka nwunye m si kịta. Kedu otu eje? Bịa gekwa ntị ka m gwa gị Mọla ite gee ntị. Gee ntị. Ya bụrụkwa first time asị ya akwụ m n'ụzọ kwụsị m. Na na ya ngwa gaa try kwana ya next time. Ọmọ nke onye ebisiri ebisi begodu. Thunder fire you. Kịta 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 kịta. Nye m ka na nta ngwụ n'ụzọ. Onye dịka ebisiri ebisi. Ọ gịnị? Ka ya na-achụ gị? Nwere ihe na nwe nchefu. Ichefu n'ebe. Ọkwa ifu mgbe ni mgbe mgbe akwụ ebe ni. Mfụ gị mgbe ikwu ebe. Mgbe ị gafete kịta ịgafere na. Ọ bụkwa m ka efu. You say? Ife ọ na-apịa ka m na-eji si na mfụ gị mfụ gị n'ebe ezi. Papa God help me. O nwere kịta kịta efu m kịta bụ ịgafere na kịta kịta. Ka ya na-achụgodu gị? Ọ na-adị m ka nyụọ nsị ọkụ, ọ dị ka nsị ọkụ na-akpa m. Ọ dị ka nsị ọkụ na-akpa gị. He shock you. Nsogbu ọ dọrọ jee nyụọ nsị ọkụ. Ị na-aga ahịa? Ka ị na-awụziri m aja? God have mercy. Mọla ite ka iyo. Na-egusa gị egwu. Egwu ka ị na-egwusa m. Egwu love. Ka ị ji awụrụ m aja. Egwu love. This evening you will die. Kịta kịta. Na woman do you this thing? Ah. Ah. Afụ m esi. Na woman put you for this condition. Ebe a fuke ya kịta kịta ị ga-enukwa. Kedu ihe na-eme? Kedu ihe na-eme? It's a real estate. Ife dị n'ọlụ amị a bụ kama ihe aba amị emesịa gba ọsọ aba na chacha. Unu are proud of the nation. Ịgba ọsọ abaghị unu. Bọchọ. Mọla ite. Gbadata ka anyị lụọ na. Ya na-alụkwa nnụ. Gbadata kwa mụ na anyị dị na mma ka o were na-esere anyị gbadata. Eyo. Bịa ka anyị kene na ọ bụla alaba nke egwu. Udo adịkwa. Mgbe udo dị udo dị bịa bịa lụọ bịa anyị kene. Sorry, emi na ụkọm ya. Mba nwale ya na-eme bịa ka anyị kene. Gbaghara m nkata ka anyị na-akpa o. Udo dị. Mba wele na-esere anyị gbadata gbadata na. Ị mana ọ dị ka ị nwere forgiving spirit nnọọ. Mba agbarụgo m gị onwere ya na-eme. Ọ dị ka mpa ike iyi. Ọ ya ana ka mpa isi eme that time ọ na-achọ ndị mmadụ na street. Ndo. Gbalụzie mụ na. Ụwa anụgo m agbarụgo m gị bịa gafee. This evening you will die. Biko na ahụ. Agbarụgo m gị bịa gafezie. Akpọla nga onye akpọkwa nga onye ori o. Echetara m gị ihe izuru ezu mgbe ahụ. Mana adị m ekwuzi. Gbalụzie m o. Ụwa anụgo m anụgo m. Biko na sorry na biko na. Anụgo m. Tụlụgbọ gbuo ya ebe a. Ana gị biko. Awu a. Awu a. Good afternoon. I'm fine. Awu a. Ana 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 agwa ntị ma ntị anụghọ. Ebelisi ebelụ ntị. Ana ana ayọrọ m ụwa biko. Achịa na ofe ezugoro ha nni. Ee. Eh, my brother. Hey, daalụ. Kwesị! Hey. Awu a. Awu a. O onye ichanwụ. Michael. Afọgọ Michael. Eh? Lele na Michael. Ọ na-adịba amị na Maiduguri. Ọ gbara ọsọ. Agba ọsọ na amị. Ị ga na-agwa ndị mmadụ ịma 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 ịmalụ nwa amị aba na abacha acha karịa na ịlụgide gba ọsọ. Mba. Sorry, ewe n'iwe, nkata ka m na-akpanyere gị, ewe n'iwe. This evening you will die. Come here. Ewe n'iwe. No, go that side. Ewe n'iwe. Awu a. Hey! Me? Yes. Come over here. Come and watch over this man. You will stand here till I come back. Do you hear me? Sọ sọ! Say no more! Ọ na-emelụ m arụ o. Ọ na-agbalụ egwu. Gbalụ gbalụ gbalụ. Nwanne m. Nwanne m. Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya m ga-esi n'elu.